Igbo bụ Igbo, ekenekwa m n'ụwa na-asụ unu nke onye chi ya sere unu ụmụnne m. Nwanne jiri ife onyonyo a ma werekwazie okwu ndụmọdụ dị n'ime okwu a, were okwu ndụmọdụ dị n'ife onyonyo a wee merekwazi ife nwanne mmadụ ikirisie ịtụsa ya ka nwanne gị so ofunya bụ ife. Kiri ife onyonyo a, kiri okwu ndụmọdụ nwanne anyị nwoke a, ikirisie anya bụ ife onyonyo tụsa ya ma sọskraịbụ kwa na ma YouTube chanel. Ekenekwa gị ụwa na-asị gị nke ichi ka isere nwanne m ga-eru ife onyonyo a n'isi, ọ dị mkpa. Daalụ m. Let me show you something. Let me show you something. Let me show you something. Can I go see if you from the coconut? All right. Listen very well. Be mo ti ofuma. Obu ni na-eje ụka. Mo ni na-eje ekpele. Mo ni na-eje crusade. Ebe pastor na-eme miracle. Mo bobu ni je nugo. Pastor wee na-eme miracle. Wee weta coconut. Amara m ihe ndị bunu na-akpụ ya. Ndị na-akpụ ya akị oyibo. Ndị na-akpụ ya akị bekee. And so on. O wee kụwa ya. In the name of na ọ na-eme miracle. Ife si n'ime pụta bụrụ ọbara. Gee m ntị ọfụma. Nke mbụ bụ na Maria taa na pastor gaa maọbụ prophet gaa maọbụ evangelist gaa maọbụ bishop gaa bụ onye ori. Asị gị na miracle na ọ bụ ihe ebupụgo otu na ebupụgo ọnwụ na family gị, ọkụwazie ya ifu blood people a na-eti woo ndị bịara ụka na-eti na-ama n'elu na-eti na ihe ebube emeela maka na pastor wetara aka oyibo nyefee ya mmadụ n'isi pịawa ya ọbara ruo. Ndị mmadụ a na-ajụzi kedu ka ọbara si wee baa n'ime coconut. Onye m bịara igosi gị n'abalị a otu ọbara si wee banye n'ime coconut n'ime akị oyibo maọbụ akị bekee. Bụ ya bụ ihe mgbagwoju anya mere ndị bịara ụka ji wee sị na pastor na-eme miracle na prophet a bụ final. Maria taa na onye ọbụla ife umenugoro ụdị ihe a bụ onye ori. Ihe ndị a bụ ihe a na-edivaịsị eji anapụ ndị mmadụ ego. Emesịa m ga-echi etu ụbọchị ọzọ wee kụziere gị otu ha si eme nke a. Ọ na-aba gbasa mmiri n'elu prayer request onwube ọkụ. Ya bụ edesia ife n'akwụkwọ kposa agbasịa mmiri nkịtị onwube ọkụ. Ife ọkụ a na-enwu ndị mmadụ a na-eti nọọ Chineke Elijah, Chineke ji ọkụ aza ekpere. N'ọtụtụ amansi ndị ọzọ ha ji anapụ ndị mmadụ ego. Mana tupu nkọwara gị maọbụ kụziere gị otu esi mee ka ọbara banye n'ime coconut, gee m ntị ọfụma. Maria taa na ndị a niile na-eme ihe a, ma ndị na-eme asị agbapụta ngwele, asị na agbapụtara ngwele ebe a na-ekpe ekpere, maọbụ na agbapụtara ụchịcha, maọbụ na anyụpụtara oke, maọbụ na ebutere mbe na akpa mmadụ ebe a bịara ụka, asị na afụrụ mbe na nwa nwaanyị bụ mbe na akpa, ebupụta mbe ị na-afụ ya anya. Ọ bụrụ majik, ọ bụkwuru miracle. Ọ bụrụ majik, ọ bụkwuru miracle. Ihe ndị a niile ka m ga-akụzisiri gị otu esi eme ya. Ọ ga-abụ onye amụma mee nke ya esi ya nna anyị ukwu imecha mecha ka m mee ya ka ị ma na m amụta gị otu esi eme ya. Ihe ndị a niile bụ ihe eji eri ndị mmadụ, eji ezu ndị mmadụ ori. O nwere anyị ọtụtụ oge iji wee baa ha ime wee chọpụta ihe a na-eme na otu esi eme ya. Mana onye na-enwebeghị ohere maọbụ onye na-enwebeghị opportunity ịbanye ime chọpụta ihe ha na-eme na otu esi eme ya, anyị na-akụzi otu a, ha ga-asị kedu otu anyị si mara. Mana anyị abanaghị ime ọfụma fụ ihe a na-eme mara otu esi eme ya, wee kpebie ka anyị gosi ndị ụwa ihe a na-eme. Gee ntị, agwago gị na ndị na-eme ụdị ihe dị otu a bụ ndị ori, ha bụrụ ndị ozi Chineke. Ndị a na-asị gị weta ego ka e wee kpere gị ekpere bụ ndị ori, ha bụrụ ndị ozi Chineke. Ndị a na-asị gị na ị ga-eso olili seed tupu Chineke aza ekpere gị, ha bụ ndị ori, ha bụrụ ndị ozi Chineke. Ndị a ga-abụ tupu ị kọsara ha mkpa gị, agba gị na ị ga-akwụ ụgwọ, ya bụ nke a na-asị na ị ga-agba kaadị, maọbụ na ị ga-akwụ ụgwọ consultation, maọbụ na ị ga-agba from partnership, maọbụ na ị ga-akwụ ụgwọ partnership,
tupu enye gị ohere gị na onye ozi Chineke ikwu iru na iru. Onye afọ bụrụ onye ozi Chineke, ma ndị nwoke dị ya ma ndị nwaanyị dị ya, ihe ha bụbu ndị ori, ndị bịara ịghasa ije ozi chọọchị site n'oke ọchịchọ ha na fọmfeju akpa. Ntị. Onye pastọ pewara aka oyibo, ọbara si n'ime ya na-apụta, jee na bịa ị ga-afụ ihe a. Ile anya n'elu kokonọt ọbụla, ihe a na-adị ịtọ, ofu, ịbụa, ịtọ. Jee gote aka oyibo ka ife ya na o nwere nke na-adị nlo, ya bụ nke na-adị soft rinne. Ọ nke ahụ na-adị soft rinne ka a ga-ewere ihe a wee mapuo ya, amapuo ya, etinye ya n'ime ya, wee were ya mịpụta mmiri niile dị n'ime ya, amịpụtasịa mmiri dị n'ime ya, agbapụ ya, wee mịtazie ọbara. Ọ gịnị bụ ọbara? Onye ọbụla bụ a science student can produce something that looks like blood. Not only that, ụmụ nwaanyị na-esi nri na kitchen bụrụ ndị nwere anya nka, ha ga-alụnwu ihe a. O nwere ihe a ji esi nri, ihe eji esi rice a na-akpọ hunger. Ị ga-eji elụta ya, i mix ya with zobo, zobo a na-aṅụ aṅụ, ma ọ bụ red paint, ị ga-eji enweta ya. Ha merezie ya, ha eji nwa agbanyezie ya n'ebe a, si ebe a gbanye ebe ahụ o si dupu ya, ọ gbanye ha niile n'ime ya. Ọ gbanyechazi ya, kedu otu o si emechi ka ọ ghara ịtapụ. Imechie n'ife a fịara arụ, ikpụta aja nwere anya, that is sand, ị na-eme ya n'elu, ọ ga-enwerịrị nke ga-adaba fọchi ebe ahụ. Ọgwụbe ọ bụla agbapụrụ eri nne, ata chewing gum, wee mechie ya. Emechisia ya, ewere ihe dịka ụpa wee tee ya ka a gara ịchọpụta na chewing gum. Ihe ga-eji mechie erika, ihe a ga-enwere ike iji mechie ọnụ ebe a ka ị ghara ịma na o nwere ka esi dupuo ya dupuo buru ibu. Ya bụ o weligodo ya elu, tụlie ya elu, metọ ọnụ ya aka ndị na aka ekpe, ị gaghị afụ ebe mmiri a ma ọ bọbara gatapụ na anyị. O wee mewezi amansi, o mechezi amansi, kụwaa ya, ife ihe dịka ọbara uruo. Ndị iberibe, ndị ewu tara akọ na uche ha, na-amanye elu na-akụ aka, na-asị na pastọ, na-asị na onye amụma na prọfet a dị ike, na ọ na-eme mirakụl. Ihe anyị ji akụzi ihe ndị a kịta bụ na ya gbara nkịtị ogologo oge, ihe na-emebi. Ihe anyị ji asụ ya n'Igbo bụ ka ndị mba ọzọ ghara ịnụ ya, ka ọ bụrụ sọsọ anyị nwa. Mana ọ bụrụ na iso na ndị ozi na-eme ihe dị otu a, kwadokwa na ọgụ dịbụ ji akwa awụ arụ mara onwe ya. Oge ruo na mgbe ikuku ga-eku ka afọ ike ọkụkọ. De na ajụjụ mmadụ nwere ike ịjụ bụ, gịnị ka a ga-eme ka ụdị arụrụ anị dị otu a kwụsị n'ọgbakọ ụmụ Chineke? Ihe nwere ike ime ka ụdị arụrụ anị dị otu a kwụsị bụ kwụsị inye ha ego. Kwụsị inye ha ego. Onye amụma asị gị na iweta seed 100,000 naira maọbụ 50,000 maọbụ 20,000 naira, bịa metụ ya aka na sutu ya, ndụ ga-agbanwe. Jụọlụ m ya ma dry cleaner na-asụrụ ya akwa, na-asụ ya bụ sutu ọ na-eyi mgbe ọbụla, na ndụ ya gbanweela. Ka Chineke metụ gị aka n'obi. Nke mbụ, ka ịtụso ozi a, ịpị aka na share button, ịtụso ozi a, ka ama ma onwe ndị a ga-anapụta na aghụghọ na nghọgbu nke ndị si na ha bụ ndị ozi Chineke. Maka na ndị eliri eri adịgo too much, that no man will deceive you. Many have been deceived. Do not be deceived. God bless you.